nwanne kedu nnọọ n'oge ọrụ aka n'obi Voice of the East ebe anyị na nwanne anyị nwaanyị bụ Ezeani Chisom ga na-enwe mkparịta ụka pụrụ iche gbasara ọrụ aka ya. Ndị mmadụ na-adasị na ndị Igbo adịghị emepụta ihe na anyị kachasị ere ihe emepụtara emepụta, ma n'ụbọchị taa anyị na nwanne anyị nwaanyị na-emepụta ihe nke bụ paint ga na-enwe mkparịta ụka gbasara ọrụ aka ya. Echefukwere na aka bụ nwa Ada Ụzọamaka onye na-ewetara unu ozi ya. Adanne nnọọ daalụ rinne na ịbịara n'ụbọchị taa ka anyị nwee mkparịta ụka zuru oke gbasara ọrụ aka gị. Circles paint ọkacha mma, ịgụkwala egwu nke gị? Igube nke gị ga-ekwere ihe ị na-echezi? Ọkafala obere oge. Taa ka o kwesịrị ịdị nnọọ. Dịka anyị ebidogo ka anyị gaa n'iru, akpọgo m gị afọ, agwago m ha na ịbụ Ezeani Chisom. Ama m nwee ihe ọzọ ịchọ ka ndị mmadụ mara gbasara. So I'm engineering because most people gonna wonder if you into the paint business. So if you go na mahadum engineering, polymer and textile. So when go chalo na 2014. So all my lecturer make I matana. This na polymer the vast. So I am initially when we do na department, I'm na paint they included. So a new lecturer why na paint involved na polymer and all of that. So that was what all you hear be interest am na the paint. There people IT in a paint company and all of that. So also I can't see where but the paint manufacturing and yeah. So I've been registered engineer. I registered with Korean. So I'm a certified engineer. So you can actually call me engineer Chisom. Ngwano kama anyị na-akpọzi gị Nwada Ezeani Chisom, ka m na-akpọzi gị Engineer Chisom ka ọ na-aga n'iru. Daalụ sọ na kimere ka anyị mara gbasara gị, maka na onwe ihe dị ofele, onye si na ọ dị ofele ya jenu gaanụ ka ọ fụnụ ihe dị n'ime ya. Nnọọ na nke ị na-emere anyị. Ịgwala anyị na ị na-emepụta paint n'agbanyeghị na ekoro engineering, ị na-emepụta paint. Nwee ike ịgwa anyị gbasara paint ndị na-emepụta, ihe niile chọrọ ka anyị mara gbasara paint gị. Okay, after painting my frank paint. So we can specialize in strictly mostly house paint can name paint paint you know. Because I've been a paint, I want to paint motor, I want to paint one mirror, I want to paint my iron, my steel, and they using all these big industrial companies, oil companies. Man, I can face mostly paint, house paints can make a sense. So I name my emotion, house paint talk on my emotion, man can it a selling, man can it on news so far no, oh no. Oh yeah, Basara, yes, yeah, Basara, oh yeah, the paint that can now. So my base in na Anambra State, no Nichaka factory in there. And I'm office in Oka, because Oka can be currently. So my sale ko man can feature man kana imago inyu metu ya ige feature man na bia fanka abo ya na bia bo silk paint ka na bia na make one ka or you paint and a paint n'ụzọ talonchala. Imago ka prevent ya for ụzọ get anchala in future. Yeah. So I na open can ka you paint ka na bia my emotion or my screen man kana tena BOP selling. Oi ha na lokasi. Oi my company now. Daalụ sọ na nke na-arụpụta maka na o ji oke mkpa dịkwa n'ezi mkpa na-enye aka, maka na ọ bụ sọsọ ịrụpụtasị ihe ndị ahụ, ị na-enyekwa aka n'obodo Ala-Igbo, ị na-enye ọrụ maka na onwe ndị ga na-achọ ịmụta n'aka gị n'ụmụ ihe ndị ahụ. The painting service because most people go look at paint and I say hey ihe chọrọ ikwu ọ ya bụ ihe ọzọ m chọrọ ịjụ gị, maka na nchọkwara ịjụ gị n'agbanyeghị na arụpụta paint. Okay, and those on the mega span and offer painting services. Because most people go paint. I got John I think on net and a farm up on net, and most times you go outside the church to net. On your wiki or marani particular paint. Because each painting will say set here. And when skill or around the singing of painter. Because normally a bucket of our paint, 20 liters of our emotion should cover from 40 square meters. So most people, you might give me for one bucket, or no, you breeze go painter. You get one bucket, or there's also one side of a room. Singing a painter, so you know wonder. So most times, I go like paint. I like what I paint. I handle everything paint. So painting service, I now offer painting service.
But on the site, I most fix something, but not just on the site. On my most business, paints, manufacture and painting services. So yeah. Daalụ na-eme ezi ihe pụrụ iche. Asị gị daalụ ma jide nke injinia ị na-eme ọfụma. Ihe m chọrọ ịjụ gị dịka isi gwa m afa gị bụ injinia Ezeani Chisom Genevieve. Ndị na-asị ka ezigbo ebe ma Frank si bata iji si n'ọma Frank ị ga na-akpọ afa pent gị. Enwe ike ịgwa anyị otu o si bata gị. My Frank is in memory of my mother. Ezinne. So that's Fiabo Franca. Oh. So Mama Franca. Oh. So Mama Frank for short. Oh. So it's basically in memory of her. Because more than doing the paints, it's basically my manager. You understand? Everything because when it comes to business, there are a lot of things you need on the way. So you can get a client, everybody, go into business. So when it comes to payments, and she will advise me. Most times in low child because in a lower contract, I handle the you can give big buildings, you can handle it. So you have to be eager to supervise your workers and all. So most times if that happen, you know, be eager now, be nigga, then because he didn't know born, you know. So that was it. She was basically my everything. So she, yeah. Mama Franca, Okadindu. Mama Franca, ebe ọ bụla ị nọ, anyị na-asị gị n'ọfụma. Ndị bekee si do rest in peace n'ọfụma. Maka na ị mere ka nwa gị nwaanyị bụrụ ihe ọ bụ n'ụbọchị ndị a. Daalụ. Mgbe anyị na-ebido isi na ịnọ n'Awka n'ebe your company dị n'Awka. Ịma ịbịa na ndị Igbo enwe ihe a na-eche ha na-eche na ihe ọbụla ha mepere na n'Igbo ọma ngara ha nke ọma. Onye ememe ọgbakọ jebe Lagos ọkachasị Lagos mee headquarter ya ebe ahụ bịazie mmeze nke nọ na South East dịka branch. Ka ihe mere iji mepee ya na Anambra ka nọrọ na Anambra ọ pụtara na biznes gị na-aga ọfụma na Anambra ka iji si chọrọ gwa ihe ma iji si na Anambra ka chọrọ. Okay. Anyway, nwere Anambra bụ ebe amụ, abụ m onye Anambra. So Anambra bụ ebe amụ, ebe a ka azụ. So all my life it's been Anambra all through, and I from any reason to go away from Anambra. Do you understand? Because my company more like to mother join me in a way about no house beautification. Do you understand? And house beautification now beautify the environment. You understand? Making it more appealing. So and I grew up in Onitsha. So actually contribute to the growth of Onitsha when it comes to beauty. So quite a level of I try a guy Lagos Abuja. Onitsha but that you understand. Yeah. So because actually I tried to go that Lagos, and so I went for my spirit was just in Onitsha. I came back. Omoro, I'm in 2019. That was after I lost my mom. So I can change the environment. I'm go as Lagos. Because most people are saying Chisom, go to Lagos, your business will move. So I came to Lagos. It was nothing special. It was still the same. You really have to go out there and meet your customers. If you go in Lagos, nobody will come and meet you. You have to go out there. So still in same Onitsha, you still have to go out there. So I think for me, in business, I don't know if it's just about the location. I think it's just your strategy. It doesn't really have to be it has to be your strategy, not the location. So you can succeed anywhere. Look at if you're in Onitsha, look at companies are springing up and they're succeeding. Look at Tiger Foods. Onitsha, the heart of Onitsha. So that's I can't may happen Onitsha. Daalụ n'imekwe nke a ịdị na-edozi obodo maka ọtụtụ ndị mmụta ha n'obere agbapụ. A na-asị mkwe ihe ndị ebe ahụ na-adịrị ọgba anyị. Daalụ na ị na-eme ọfụma ịdị na-edozi obodo anyị. Ịma ihe ọbụla ebidoro ọfụrụ a na-enwetu ọdachi ụmụ obere ọdachi na-emechi n'ụzọ na ụmụ ihe ndị ahụ. Ị nwere ike ịgwa anyị obere ọdachi ndị ị nwere mgbe ị nọchi bido ihe
Minya na ka na-enwekwe ha ruo kịta. Ọdachi na-adị nna ọ ga-adịgidekwa ọ ga-akwụsị akwụsị so o depends otu si manage the ọdachi otu mgbe m bidocha ọ dịka a ga-eme ọ dịka a ga-eme I was very young then because it was immediately mgbe m hapụ school I actually ebido mgbe m nọ school mgbe m mechara IT agbata strike ịmago ntị I can actually do this business so mbido so I was moving from site to site marketing ka nna emeka so ịmago being a young girl and I'm still tiny but I was tiny at that time so ịmago ịbịa na site asị nwa nke a makwa ihe na-eme nwaanyị because the field bụ ha na fair as male dominated so ịmago ịbịa na site asị ka nwaanyị makwa ihe na-eme ka onye na-alụrụ that was the question every time so na-asị ha mba na ọmụ the company I know what I'm doing so it was nke a bụ the number one ọdachi nwaanyị on the channel kind of it was number one mgbe m bido so m graduate zie na-enwetakwa ịmago knowledge I was all this na-agbakwa some courses on how to navigate the business and all of it because currently I'm not attending a business school in Onitsha owned by Onitsha Business School owned by Professor Ushegun so exactly so the number one ọdachi bụ neighbor nwaanyị nwaanyị nọ na paint ka ihe ma maka paint that was number one thing then number two bụ competition nwere business nwere competition but masị na nke paint ka amarọ m was my mentor bụ chemical engineer ọ sị na since eji really leak the I think someone mmadụ led the formulation of paint industry so keta every dictum and harry na lose paint o nwere family ga-abata keta ada alụ paint and not just na fa na alụ paint ha da alụ quality paint that kind of thing. So obviously a challenge to also where the skill, where the knowledge and and all of that. So if na wasn't mad on the difference. Assemble all on that, and one year beyond say a lot of paints, texture paint, merely watch up paint. So then I try to call all of that kind of thing. So but kita na because kita na mukute na the business of so me to say I offer my value to them go see what's here because in a fly I do more than just paint your house so when someone asked me what do you mean by I do more than just paint so now I say opera just paint I think I go as far as advising them on how to because most times on my wall you get the paint and okay no matter how high of a quality paint after upon at the wall the surface are prepared for within 1 year paint a fail. It can be from leakages in a pipe in the wall. It can be from anything because most times people are that consider my environmental factors, all of those things. So here come on or that before BTA contract with someone, I will have to try to explain to you everything they involve. I need to see your house, check it, you must go side the weather, you have to check all these things because most people are they checking. After our paint kitchen, you put a little paint. 1 year painting a film. You go the paint in the mouth, but the house there and here at the room. So that's what I mean by I do more than just paint your house. Like I tell you what to do and what not to do. So at the end of the day, the maloze and kitchen, it can paint the last 10 years or 5 years. So that's amazing calling makana. I won't niile maka ọ bụ na ị ka na-ega anyị ntị ruo kịta echefutara na anyị na injinia Ezeani Chisom Jennifer nọ n'ụbọchị taa ikwu gbasara ọrụ aka ya nke bụ paint ka anyị na-aga n'ihu imebego paint ọtụtụ ndị mmadụ niile ga-enwekwa ndị na-achọ ịdị na-emepụtakwa dịka isi emepụta ndị ga nọ n'ụlọ akwụkwọ ndị na-ele anya n'afọ gasị onye a bụ nwaanyị na-eme ihe achọrọ m dị ka nwaanyị ke ndụmọdụ nke gbasara ihe paint ọdụmọdụ m ga-agwa ha gbasara ihe paint because most people how we get actually into the business that and I just the money you understand so for my company it's not just about the money which of course money is there but that's not the main thing I think personally for me get more just something I've come to like. So I think any advice in getting you really have to want to make the business. Not just about the money, but because you want to solve a problem. Yeah. You understand?
And if you're female, you just have to be consistent. You have to just keeping on, because it's a lot in the field. Being a woman, it's a lot. You have to be strong-willed. So that's just the advice. You have to be strong-willed, you have to be consistent, you have to really want to do it, not just about the money. Because most times, in 3 months, yes. Because when I started, it was contracts, strictly on order. But now I do retails. So, but most people, when they start, they're saying a family retail. Just like we are taught in business school. Before you start a business, I think money is not the first thing. Yeah. That was what we are taught, actually. You have to get your customers first. So getting the customers is where the problem is. So you just have to be consistent. And to get that customers, there must be a level of trust. Exactly. That's where the work is. So and to get the trust, you have to offer value. So before someone trusts you, what offer value in offer? It has to be something valuable, something legit, exactly. So that's just it. Daalụ na ndụmọdụ a maka na ọ dị oke mkpa. Tupu ịbanye na ihe ọbụla, ị ga-ajụ ndị nọbụ nke ihe dị ka ha nwee ike ghọta. Ọ bụrụ na ị na-ege anyị ntị n'ụbọchị taa na-achọkwa ime ihe gbasara paint, na anụgo ndụmọdụ ada anyị nwaanyị nyere anyị. Ọzọ chọrọ ịjụ gị nke bụ nke ikpeazụ bụ ka ebe unu nọ, onye chọrọ igote, maka ọtụtụ ndị mmadụ ga na-ege anyị ntị n'ụbọchị taa, ha ga-asịkwa ha anụgo ihe i kwuru, sị oke na onye a dị mma, onye aka chọrọ iji onye aka chọrọ ịgakwuru gbasara ihe paint anyị. Ka ebe unu nọ, ka ọdịka paint unu nwere ya na otu ọ dị ya sizes, kọwara ihe niile ka onye ọbụla na-ege ntị ka ha mara gbasara paint unu. Paint I na-eme na ọ na-abịa in 2 sizes actually. The biggest bucket is the 20 liters. Ego ole ka na-ele anya? Ima na-enwe different types of paint. So enwe silk, enwe emulsion, enwe matte emulsion, enwekwa textured paint. Under that textured paint, enwe gravity test, enwe test coat, then enwekwa oil paint. And 20 liters but the only paint that appear in the small tin, which is 4 liters for test coats. Anything textured here, or that appear in 4 liters anywhere. So when it comes to prices, what depend So everybody now know office I'm office in Oka. So we're moving to a new office. The office I moved to the new Medlock Avenue, but I think you get me mostly online actually. So my Facebook page is my Frank Paints on Facebook and on Instagram. Then I'll be buying my office in Onitsha. Office in Onitsha 23 Enugu Onitsha Express Road. Then my phone number. Okay. Then you can maybe before open at the address but the person I can bomb na my number or the Facebook page, the DM always available to answer. Number was 070 or not 7 knots, I won't say anymore. 070-313-55734. I'm office in Oka, on each, but it doesn't mean no on Anambra guy now operates. I need move around Nigeria. I would like to call it a mobile paint company. So I know everywhere. I don't go more I don't go nowhere. Even Lagos, I've done supply in Lagos, I've done in Port Harcourt, I've done different moves to different states. Just most people why I say people don't paint. Actually paint a duplex. How much is it going to cost me? So most times you can say you send there your house pictures, or if you have the measurements or the measurements of the room and all of that, you can just give you a quote and you give a quote. What you then weed is ready. You can say I the line I am side the color and all of that. We move I move around. The person we can say, hey, you're not Lagos, not a laka, or no nowhere, or hey, not a laka, maybe you don't need to come. And I got to them to offer our products and services. So on. Dalo na sekwa ge no ni mere ka mara ihe ndị na-eme maka ọdịrị ofele imepụtachi ihe ndị a maka ejile ihe ndị akọ ndị Igbo ọnụ si na kacha ego ihe ndị mmadụ mechara anyị ọ dị emepụta. Otu anyị na-esi emepụta ihe ọ dị mma na sekwa ge daalụ ọzọ. Ndị Igbo na-ege anyị ntị n'ụbọchị taa unu anụ na nwanne anyị nwaanyị bụ injinia Ezeani Chisom Jennifer gbasara ọrụ aka nke bụ imepụta paint. Ọ bụrụ na ị chọkwara
onye ga-eresi gị penti dị oke mma ga-eme ka ụlọ gị maa mma ma ọ bụkwanụ ebe ọbụla ị nọ mma mma. Unu afụnanụ nwanne anyị nwanyị ka anyị na-enye aka ịdị na-akwalite na-akwado ndị Igbo niile n'ebe ọbụla ọ nọ. Daalụ unu ka ọ dịkwanụ. Echefukwana aka bụ Nwaada Ụzọamaka. Ndewo.